Biafra gwenu, Biafra lienu, Biafra ngonu, Biafra zonu. Bidine Gambirio. You are hearing from the Biafra Biafra Information Minister. You are hearing from Biafra Information Minister, Lodibe. Amuabo Biafra Information Minister. Chairman and the Biafra worldwide stakeholders. Ndị Biafra ka ifunu na panikiri. Ndị Igbo ka ifunu na panikiri. Unu need a panic. Unu need in a buon. Unu kwesịrị relax otu ansi relax. Ọ bụrụ na ịma ife Biafra nwere relax ya. Ọ bụrụ na ịma ụdị ngwa agha Biafra nwere. Ọ bụrụ na ịma battalion, how many millions of soldiers, police, custom, Air Force, Navy, relax ya. Ọ bụrụ na ịma how many warship Biafra hapụrụ na ocean surrender from Lagos to across the river Calabar to Peninsula Bakassi. Ekwesịghị na-shake. Uche ekwesịrị na-atọgo. Ọ bụrụ na ịmara how many thousands of millions of military soldiers see abroad not about Christmas, man, not a go. But as the Christmas, one New Year, last year, Kedi Kilia Biafra independent. Last year. Ndị Biafra kangu n'eziokwu. Aya ama enwe battlefield na Biafra land. Battlefield anyị ga-abụ Abuja, Sokoto, Kanu, Zamfara, Nasarawa, Adamawa, Kebbi, Gombe, Geshua, Lagos. Ebe anyị ga-eji nwe battlefield. Air Force anyị ga-abụ na Benue State. Military base anyị ga-abụ between Biafra and then Edo State. Biafra, unu marife, una relax ya, ne celebrate Biafra independent. Maka na ngwa agha anyị nwere ka nke ndị Russia. Ngwa agha anyị nwere ka nke ndị Ukraine. Ngwa agha anyị nwere ka just nwe obere ihe ka America ji ngwa agha America ji katọ anyị. Ngwa agha Biafra nwere kita aka nke ndị Britain. China na-achọ ka Biafra supply ha ngwa agha. Bịa n'ọfịs m na n'Ọka Zik Junction. Ọka n'ọfịs m. Ị bịa na be m Ngozi ka Nwakpaagụ estate Ọka. Ọ na estate Ngozi ka Nwakpaagụ onye n'ise na estate ka m bi. Ọfịs ndị na Zik Junction. Ebe a ka ọfịs nọ as Biafra Information Minister. Na ma anọtago maka Biafra Declaration 2023 na next month. Ife Biafra ga-agba ndị Nigeria. Ihe a ga-eji wee meri ndị Biafra were 5 weeks. I mean 1 week. Unu amakwara bụ Nigeria nwere ihe ha nwere. Unu na-atụ ụjọ nkakwụ. Onye nọrọ na-ama jijiji. Iche na ihe ahụ na-etisa mọ na-akpasa mọ na-akpa bịa ka bịa sendie ngwa agha makara ndị
fake militant Boko Haram repentant Boko Haram na-abịa agbarisi onye amị ọ bụrụ na Naijiria nwere amị ka ihe ha ji eji agba unu nkịtị agbatịsị unu ndị mmadụ egbu ndị yut mba ihe a bụ ka United Nations ihe ha na-eme ma ọ bụrụ na anyị achọ ihe ya bụ small thing akwa ifuru ka esi ga-eji ha n'Enugu steeti gụnụ mere Ebonyi steeti na Biafra ewegharago ndị gọvanọs niile ifuru ha ncha pak chago akpa ha o ichere ha ndị gọvanọs na Hope Uzodimma gbaa n'ọsọ ha ncha Hope Uzodimma si n'azụ unu gba ọsọ rocha Soludo si azụ unu gba ọsọ Dave Umahi si azụ unu be gba ọsọ Cross River gọvanọs Wike si n'azụ unu gba ọsọ gọvanọ ndị Cross River State si n'azụ unu gba ọsọ gọvanọ ndị Akwa Ibom si n'azụ unu gba ọsọ Peter Obi na-anyụ amịrị na-agba ya maka na ndị amị jiri emere ka ndị Nigerian Air Force ji wee drone fenie gagharịa were fugodu udu ngwa agha ndị Biafra nwere fa na anya report bido resign ba na-ekwe ihe ndị Yoruba resign agụgo na amị ndị Igbo nọrọ kpanụ ụna resign gwara ka egbuchapụ ụrụ enwere robot anyị mere invent bụ mgbọ 90 days ka that robot gara agba mgbọ bullet ya ma agwụ for 90 complete 3 months ma agwa 90 days with 3 months egbe eji eji egbe anyị bubatara ndị Biafra bubatara na Biafra land egbe anwa mgbọ nọ n'ime a ga-agba egbe anwa 2 months mgbe ewepụbeghị magazin tinye magazin ọzọ magazin etiri n'egbe a mgbọ nọ n'ime ga-last complete 2 months before ọgụ ọdụ Boko Haram repentant Boko Haram ndị amị ndị Nigerian gọọmenti were wunye iyi ha uniform ha na-ekidnap mmadụ na-egbu egbu no training nothing ka iji eji wee tụnyere ndị dịka BLG BNG BVG BNL ECN Biafra warrior Bakassi warrior Ekumeku ebe Chika Edoziem na ọ na-eshek zikwo ọnwụmago hapụkwa ife ha na-ekwu na soshal midia CHINASA NWAORU alagore mmụọ ịmapụ afọ anwụgo anwụ na Ghana maka ha chọpụtara ọdụ ngwa agha ndị Biafra nwere ha ekwesịkwu ede nọnsensị ha na-ede Buhari na-akwado ịhapụ Nigeria any moment na because Chief of Army Staff Biafra Army Staff ga-ebe ezi na Daura na command ihe anyị nwere de 55 warship n'ime mmiri ha ncha niile ebu ịma ụdị boat eji ejigharị creek with bomb nọ n'ime. Can you believe that na Biafra nwere bomb a na-akpọ mother bomb M12 15% stronger than nke atụrụ na Hiroshima na Japan. Otu bọmbụ a si eme enue ihe dịka na Abuja atụwa na Abuja okpuru ya Abuja okponi Abuja enu sụkpuo ha n'ime ana burukwa ha wulikwa enu sụkpuo ha nke abụọ nke ịtọ ha eburukwa sụkpuzie ha na nke ịtọ na fanwụsịa. Ndị Sokoto otu aka bọmbụ etu apikiere ebe a ga-eriri a ga-atụ ofu na Abuja tụọ ofu na Lagos tụọ ofu na Adamawa tụọ ofu na Kanu tụọ ofu na Maiduguri. Southern of Sokoto
no Saudi Arabia now as I'm talking to you. Southern of Sokoto, banana Saudi Arabia, yana emir of Kanu, Hana, Jeko News. Also, name Ubua. Eastern governor say, Anos and Ibu, Hano, Abuja command, now Quado to Hagis, Abuja Bana London, Ike with a mother. You know, Mazi, governor of Central Bank is where also. Imagine na ngwa agha Biafra nwere kịta karịa nke ndị Russia, karịa nke ndị Ukraine, karịa nke ndị Germany, karịa nke ndị France, karịa nke ndị Britain. America na-arịọ anyị biko ka anyị ghara awa bụkwa Nigeria, because ihe anyị chọrọ ime kịta bụ next month anyị ga-elevuru Nigeria ewere Nigeria mere manu ebe a na-akọ ugbo ma cow ma tomato everything anyị mere import anyị ga-eji were ji nọt were mere ebe a na-akọ ugbo sheep bụ ya. Gabashe agba n'ọsọ, Pantami agba n'ọsọ, Malami na-etinye resignation nye any moment na-agba ọsọ. Embassy niile na Nigeria dey close down maka ha nyopụtago ụdị ngwa agha anyị nwere. Ndị Biafra unu amara ife anyị nwere. Ọ bụrụ ma ife anyị nwere unu chọọ unu eje na Baịbụl gụọ akwụkwọ jụọ onye a na-akpọ Joshua. Ihe unu na-eme ka Joshua na-eme, Joshua na-atụ ụjọ na-ama kwekwekwekwekwekwe asị emepe Joshua anya wee vu trillion soldiers egbe ha bụ asị na Chukwu si ya atụ n'ụjọ ya jebe ọgụ ọfụkere gbu ha na trọmpet na agwara ya gbuo mgburi Jeriko ruo ana. Unu ama ha datị na Biafra buru Israel ụzọ wee bịa deba. Unu ama na Biafra bụ the paradise, the land of Canaan. Unu ama na Biafra bụ ebe enwere that paradise a na-ekwu okwu, the Garden of Eden. Ebe Chineke kere Adam were si n'ọtụ kpọtara Eve. Anyị nwaji aka ya ngwa agha Biafra nwere even ihe na-arịọ Chukwu owo anyị mericha Nigeria after anyị declarechara Biafra independent ka anyị mara otu anyị ga-esi guide ya ngwa agha maka na agaghị eyuzu ha afọ eyuzu mgbazi oge eziokwu because of ngwa agha anyị nwere ndị Nigeria amarago wee sị na ha ama n'uso ndị Nigeria ọgụ mana anyị achọghị ime ka ha mara ka ndị amị anwa Boko Haram ha debere n'ala Igbo ka anyị wee nwudecha ha n'aka. Anyị ga-eje na barak nwude ha n'aka, anyị ga-enwude ndị gọvanọs n'aka, anyị ga-enwude ndị House of Assembly n'aka, anyị ga-enwude ndị senatọs n'aka, anyị nwude ha n'aka. Ngwago ụdọ anyị ga-eji were mmacha ha n'olu one by one ebe a pakara ya n'ime ship. 55 warship nọ na ime mmiri the whole Nigeria kịta ebe nwere from Lagos to Bakassi, Osenie, Ozeda. Ndị amị Biafra train nọ n'ime ife ya unu eje na-ewe unu ebidogodu na unu ebido kịta unu na-anụ onu Biafra Minister of Biafra Information Minister. Unu ebido kịta unu na-anụ Biafra Information Minister tibe onye bụ mụba barak niile ọkụ, mụba
polisi niile ọkụ mmebe ha ihe ọbụla unu achụte ha aka anyị achọbeghị ibupụta mgbe aghara ka chere ka edikili ya ọ bụrụ na ntị na-egbu mara ihe ị ga-eme ntị gị ọ bụrụ na ịbụ onye na-anọ n'iro oge ọbụla mara ihe ị ga-eme because 25th December next month Nigeria ihe anyị na-eche Nigeria ọ bụrụ na egwu a na-atụ ụnụ Nigeria tii na election nye na date ha na-amịgharị ha tie date ha tii ha na date gbam bịa nụfụrụ ege ha anụ ọgụ n'ala Igbo anyị achọghị achọ nwa onwe m na-agwa unu Biafra unu eche ekene ebe anyị ga-enwe battlefield a ga-anọ n'ọnya m agha this time ọ bụrụkwa ka ha nụrụ oge nke Ojukwu asịghị na Abagara asịghị na Mkpọ asịghị na Obosi asịghị na Ọka asịghị mba asịghị ha asị Enugu mba anyị nwa ga-achụ ha chọje ha jee ebe aha na Abuja ka ihe niile ga-agụ niile ga-ebi ka anyị ga-anụ ya m ọgụ ịma ihe 55 warship bụ ngwa agha dị iche iche ịma ihe a na-akpọ robot bụ bullet ga-agba udo mgbọ complete 3 months 90 days 3 months ọ na-agha mgbọ na-awụ mgbọ ịma ha mere drone dịka ngono anyị nwere ọ dụgoro 5,000 pieces full of camera and bomb sọsọ ofu ship bụ ya ofu ship bugoro boat bukwe bomb anyị ga-eji wee jee levrụọ be asarị adọkụbọ na ndị otu ya etu a ka anyị ga-esi n'ihe na be asarị adọkụbọ na-atụ mbolo anyị ga-esi nke ha n'ime krik agaghị afụzi ha history ha awabugoro ya already no more ọsara enwezi history maka ndị na-ekwughị agha agha onye anyị na-emere ebere ma anyị achọkwa ka okwu okwu bụrụ afụ gbaziri ike bika ọsụja join mana ọrụ getere kwugherie anyị enue ya mother bomb anyị nwere dị 2.5 million mother bomb dị 2.5 million mother bomb anyị nwere dịgoro 2.5 million atụọ ya etikweki ga-eme n'ebe niile a ga-atụ bọmbụ a ihe to ihe ọhịa ya eji chọọ ka anyị nwee battlefield na Biafra land ka anyị nwee na north because atụ ha na bọmbụ a ebe ọ bụla atụrụ bọmbụ a etikweki ga na-eme ebe a ihe to ihe otu o si eme na Japan unu amara ka anyị si kwado ọ bụrụ na mara ka anyị si kwado ịchọ ịma ka anyị si kwado bịa n'ọfịs m na Zik Junction Ọka ị ga-afụ flag Biafra mana ị na-abịa ọfịs m etikwere ejine anything metal egbe maka eji remote mpịa remote chekie gị ndị anọ n'ime ọfịs pịa remote chekie ihe dị n'akpa gị ọ bụrụ na iji weapon akpaziri ya n'ahụ ogbugodugu ifuga ama ebe nọ ije abịa Ngozi Nwakpa Agụ Estate after Pactonia Hotel ka ị na-eje Ọnịcha ịma Ngozi Nwakpa Agụ by right ebe a ga m bi ebi bịata ebe ahụ ị ga-afụ m live adị m atụ ụjọ onye wu Soludo tutu smụmụ ebiasị m enye akpọ street ebe nnọ ọhụụ bụ ụzọ dị mma ndị achịta ekwu ọnụ ọ dịvụ nwanyị ọ bụ Ifeanyị ugwu anyị nwanyị nwoke ọ bụ nke adị na-agụ asọ mmiri bụ Ifeanyị Okowa adị ekpuchi ọnụ ya ekpuchi ịfụ na mbesarị ka ọ bụ Peter Obi amara left and right na-eje ka ọchịa Nigeria na constitution fraud constitution criminal constitution 1999 ndị military ji bọmbụ anyị ga-atụgodu
n'ebe ndị Peter Obi ya na warm up ịgba na Canada. Onye ọbụla nọ n'kaba niile na-Aso Rock. Ihe anyị ga-enutọ mọda bọmbụ na Aso Rock ụtara nutọ mọda bọmbụ 2 na headquarter police dị na Maitama. Asokoro niile anyị ga-eji bọmbụ tụrụ ya. Kuru onu dan otu azi kuru dan wee na-enye unu information as Biafra information minister. Biazie ni watch ya ihe anyị ga-eme. Robert na-agwa gị awapụta ọ na-eji ka onye Senegal na-eji ka ndị Hausa mana ifu dị mkpa ya maka na ihe o ji gba dị mkpa bụ mmadụ n'ime ya ube dị n'ime ya baro bọmbụ nọ n'ime ya sword nọ n'ime ya ọ na-agba gị ọ na-asụghị mma na-egbughị mma na-amaghị ube ọhịa robot otu aka robot asị anụ ọgụ iburu amọdụ ka abịarube ya nso o mesie ike ifuzie nke bụ nsogbu ama m na watch ga movie iburuzie amọdụ ka na-abịa ebe dat robot nọ ifuzie agba ya ima na ịkpanie ife ihe ị ga-anụ na amọdụ ka mgbe otisa ya magneto n'ime ebe ọbụla plen na-efefe na ana Biafra niile magneto na robot a niile na-adọtue ha na-ada na-anwụsị. Anyị kwadoro akwado anyị bụ dike tuonu Biafra information minister dike odogwu tuonu Simon Ekpa spokesman of Biafra dike odogwu tuonu Biafran soldiers Eastern Security BNL BNG BVD tuonu ha dike odogwu anyị kwadoro akwado asịkwasị tatuo mbakwa unu maka na robot abụrakwa mmadụ ọkwa ihe teknọlọji anyị rụbara sisi a na-ekwu ihe a mana ọ dụgosi redi onye Simon Ekpa ejebe CHINASA ya na ihe nji ekwu okwu asị Biafra information minister ka nji ekwu okwu a ka onye ọbụla kwari onwe ya ugwu ka ọsọ isi iti adụrụ home omekwe ọkwa robot a ka a ga-agapụrụ ọbịa ogbuchibugo ntị o bunyecha agha enu ọ nọ n'Ọnụcha tụna agha enu ịda n'Enugu steeti sit at home robot a nweta gị n'ụzọ ka sit at home ikwe sit at home robot a ga-erilize na streeti Biafra niile nweta gị ọ nọ na Anambra tụọ gị nweta onwe gị n'Imo ọ nọ n'Imo tụọ gị nweta onwe gị na Ebonyi steeti ọ nọ na Ebonyi tụọ gị nweta onwe gị na Abuja ofu aka Biafra abịagokweni celebrate kweni Biafra celebrate Mazi Nnamdi Kanu na ọ dị izi ime udokwu Biafra ọbịa celebrate enu Mazi Simon Ekpa celebrate enu Biafra Unite celebrate enu Biafra chairman stakeholder Biafra worldwide celebrate enu information minister Biafra information minister Lord Ibe ekene m unu ya mara unu mma esi m the African Union Channel TV ewetere gị ozi a ka eke nkwụcha emekwere na ị naghị anụ ife na asịsa general election nke pụta rọpọtụ anyị ga-erilizi na streeti ga-egbugu mmadụ anyị enwezita anyị ịchịghị mmadụ onye ọbụla ga-ejide ndị moto bugodu ndị militaries etreniri maka ị na operate
in a apparati a remote those robots hanogo na worship onye owere na worship na akụmni na akụ diet inegoro m ka ndị otu aka ha nchade efu dị mkpa ifu ogologo imi ya kwari onwe gị ugwu Biafra abịago celebrate en Biafra sokwanụ capital note obedient sini capital note Tinubu sini capital note Nigeria. No one Nigeria is a scam and it disobey ihe Biafra information minister na-ekwu nekwa ọnwụ ili ozu dụkwa gị n'aka gịnị gwere onwe gị anyị achọghịkwa ka onye Igbo nwụọ anyị achọghị ka onye Biafra nwụ anyị chọrọ ka anyị dị ndụ goribe Biafra independent goribe Biafra independent next month join kwa na nyamọgụ gonye youth gonye ihe a inwe ha egbe ndị amị ndị a resign be na ndị Igbo nọ na military Nigeria military resign kwanụ ndị polisi ndị Igbo nọ na military police ndị Nigeria resign ya no civil defense ndị Igbo nọ na Nigeria resign ya no Air Force ndị Igbo nọ na Nigerian government resign ya no maka na mother bomb ga-destroy na report aija ihe ngwa agha aija abịa ihe ga-eme unu as I'm talking to you this night every night drone na-agagharị na Biafra land niile gaudo bata Benue bata Ondo midnight ị na-arahụ ụra imama anyị esechara plan ọdụ map debe na-eche date election Nigeria ndị gọvanọ odo ọnọdụ na-eche ụnụ anyị ga-amanye n'ụdọ mana ụnụ choice evu onwe ụnụ mara dị otu gọvanọ of CBN gọvanọ of Central Bank of Nigeria si wee rie mbọ ikwenu mbọ maka na wọtọ abakwasị ụnụ anyị kwado karịa Russia na Ukraine anyị kwado karịa ọgụ America na Afghanistan ọgụ America na Japan bọmbụ anyị ga-atụ Biafra ga-atụ karịrị bọmbụ atụrụ na Hiroshima Japan this time ya mara ọnụ mma celebrate Biafra. May the spirit of Biafra protect you wherever you are hearing the voice of Biafra Information Minister tonight. God bless you. I thank you.